Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu. Nwanunu nta. Nwanunu nta. Nwanunu nta. Inonga ahụ eme gịnị? Ana m atụrụ nne m ose. Tu.
tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Nwanunu nta. Tụrụ zam zam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? Tụrụ zam zam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam tụrụ zam. Tụrụ zam zam
tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam. Inonga ahụ eme gịnị? Tụrụ zamzam tụrụ nzam. Ana m atụrụ nne m ose. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Tụrụ zamzam tụrụ nzam. Nwanunu nta. Tụrụ zamzam tụrụ nzam.
Nwa nnụnụ nta. tụrụ zamzam tụrụ zam. Nwa nnụnụ nta. tụrụ zamzam tụrụ zam. Ị nọ nga ahụ eme gịnị? tụrụ zamzam tụrụ zam. Ana m atụrụ nne m ose. tụrụ zamzam tụrụ zam. Tu, tu.